Ụmụ Igbo ekene m unu, asụkwa m nke onye chi ya zere ihe nọ na ya n'ugbo ebebere ugobere, asụkwa m nke siri ebe asụkwa m nke kwaa ya ịghọtago. Anụlọ m na nke yazie nke oya ebe ihe nnupụ na ya bụ iwu Moses, an eye to an eye, that is what I believe in. Ịghọtago, onye ọbụla tabaghị n'isi ọsọ ha ụgbọrọ ihe atị ya n'ike asọ na nsị. Kee maka ihe nji maka ya wee bịa taa, ị na-anya na vidio ma ị ga-afụ pichọ nwanne anyị nwoke bụ gọvanọ eziokwu. Ịghọtago ihe nji maka ya bịa, maka ihe a ha na-ejegasị asị mee n'obosi, asị na arụsị gburu mmadụ, ndị na-efede arụsị wee bịa wee bọọ ozu mmadụ wee buru na wee sị na ọbụrụkwa na-adị eme. Ndị Igbo si na-ekwe n'aka ga-nkụ aka ghọọ mkparị, kparagbara fere oke ọ bụrụ ala. Kedu ihe bụ datị na o nwere sọmọfụ ndị be anyị bụ na ha dị echizi echiche na ha amakwụzi ya left and right? Kedu nke mmadụ ịnọkọta nọ na-eme akpọkwugharị? Eche m na ala Igbo na asị na arụsị gbuo mmadụ na arụsị na-abịa ụgwọ onye okwu, de na isi na arụsị nke igburu mmadụ obi wee kaa gị, i wee nwee the audacity, obi wee kaa gị, o nwere ike ote gị imebere ọ bụrụ na ihe ọkpakpawe gị na n'iswa obi wee kaa gị wee bata be mmadụ wee bọọ ozu mmadụ buru na ee Chineke. O nwekwara ndị ma amara na ha amara adaizi na ha amazikwara nke bụ ihe ịnọkọta nnọọ ịmakwa ihe ị mere nwere ike idebe gị na nga forever and ever. O bukaa gị, mmadụ nwụọ, enyi onye ahụ, isi ebe isi bata na that family wee bịa wee buru ozu mmadụ abụrụ ozu gị wee na-akọsị na arụsị gburu nwanne ya. Amakwa m aka kpatakwa gị na nke ya, amakwa m ebe ya afụ nwoke because guys aka kpata gị nya ama ife anyị eme gị si mee gị because unu nwere so na Igbo adịrọ mma, unu so na Igbo adịrọ mma. Kedu ụdị omume dị ya? Kedu ụdị omume dị ya? Ọ bụgodo dat na nwere ihe mere bụ problem na wee bụ na atụrụ onye nwe na arụsị wee gbuo ya, ọ dịrọ gị n'aka ije isi ebe isi wee bata na that family isi na ị na-abụ ozu dị na akwa si na arụsị gbuo dị lapụ arụsị ya mee n'ihe bụ uche ya. A na-agbara arụsị ọgụ, amazịkwa m na ụlọ mgbosi nke a bidoro ada agbara na arụsị ọgụ n'ala Igbo na akwa sị atụ mmadụ na arụsị ahapụ onye ọbụla na anabanụ ọ dịbanụ, ọ bụrụ ya. Ịmakwa ihe ịba na ya nị, amara m na oge ị na-eche ihe ị na-eche na ife iridatị na anya ama mfụ gị azị na no understand. Makwa ma ngị ma arụsị gị gọọmenti cheta unu onwere abụ m ekwu elu echi niile na-agwa ndị mmadụ datị na after your parents ị na-afụ anya bụ God ị nwere n'ụwa, the next God n'ọzọ bụ gọọmenti. Ọha nwanyị gị tinye gị na any position ọbụla ịchọ, ha chọọ na ị ya adị mma ịdị mma, achọ ka akụsa gị anọ na ị na-agba ọsọ ịkara ịkwụ n'ụlọ ebe ị nwere the audacity Chineke wee bata na be mmadụ wee bọọ ozu mmadụ wee naba. Nwanne amalọ m ihe ngeji wee qualify onye mere ya, amalọ m ihe ngeji wee qualify, and sometimes ana m eche echiche kedu ụdị brain ndị some of ndị be anyị nwere bụ data ha na-eme ihe ha dị eche ihe eche ihu eche ha azụ. Ịmakwa ihe ọbụla ị na-eme n'ụwa nwere consequences, ihe ebu nkwe ma the consequences ebido ịdapụta. Ihe ị na-achọ itinye aka gị na ya na ma gị nwana egogodo m ntị na-emesasị ihe a niile ị na-emesasị mgbe consequences ya ga-abịa ị ga-ebu nwunye ihe abụ ihe nzọbụzọ ị na-ajụ enweghị azụ human being. No man is an island. O nwere onye bụ onye ahụ nọ karịchara ihe niile.
ọ na ị karịrị ihe niile bụ dat na eji amụbara mgbe ị ga-adị ime ka okwu na ụka o nwere okwu na ụka ọ ya wee ji amụọ ịghọta na kesi dịkwa. O nwere ike ifili na onye ị na-eji ndị ị na-eji ụdị ije a na ha enwere ọrụ mana soshal midia emepe n'ụlọ ike. A sị m omeife jide ọfọ, ọ ihe m nọ na ya na omeife jide ọfọ ma ị na-eje ụka ma ị na-eme omenala. As ọ bụgodo dat na o nwere ihe bụ the problem bitwin ihe anụnwa ma ene ịkwụkwa m ya ọzọ, ọ dịrọ gị n'aka ime ụdị ihe ime, ịghọtago, ọ dịrọ gị n'aka ime nke imere ịdara ya dawacha ya ụkpa na ejide gị setụọ gị nga, ọ ihe m kwuru ya, ejide gị ọ bụrụ asịtụọ gị nga. What a nonsense.